Security! Security! Oga. Come, come. Biko bịa. Come, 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 come. Hurry up now. You and this yeah. Help me go buy CD. Abeg, hurry up, hurry up, come back. CD? Yes. Okay, abeg, hurry up, hurry up, hurry up, hurry up, hurry up. No time, no time. Oga, no vex. I forget to ask you the artist wey you wan make I buy a CD. Is it Chinyere Udoma? Nwanyị dance. Ọwa Ayaka nwanne m. Oh, Ayaka. Egwu Ayaka, Ayaka aga ya nga ya na-ada yaka yaka yaka. Ọ bago. That one wey you sing me say ọ bago. Alert abanyego. That one too you go like am. Ka ọwa ụmụ obili Igbo. Ka Rosemary Chukwu. You want Security. Buy me condom. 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 Biko, that is what I call the CD now. Ka ị na-ekwu ife a, gote m condom na-asị m ihe na-akpọrọ m flavor. Condom, condom. Wetin be condom? Na curry. Security, swear that you don't know what condom is. Oh, no, no, na wetin I go use condom do wey I no know wetin dem dey use am do. Swear in your life that you don't know what the condom is. Onye ma ya mara ya o, I don't know it, so you shouldn't know me. You don't know CD, you don't know condom. I know CD wey I know na CD plate wey dem dey take Okay. buy Okay. Plate egwu mgbe anyị na-akụ egwu anyị na-akụ egwu plate egwu ihe na-akpa isi. Ngwa, gotere m okpu nna bụ enyi. Ah, ihe ị ga-ekwu. Ihe, rush and go and buy it for me. You go be like say I too dey talk. No vex. Is it okpu nwa agọrọ ka ọwa okpu ndị nze ka ọ face cap? Which of the kind of cap? Is it this type wey you wear or this one wey I wear? Abi face cap ka ọwa okpu boys ka ọwa okpu Mercy Chinwe Mercy Mercy Chinwe. Give me my money. I will use nylon. Better. Anụ ọfịa. Anụ ọfịa. Ilechara title man like me make I go buy condom wey you go take commit sin. Gbakwa ụka carry may sickness enter you with that waterproof. Idiot. Na so you go dey go every day. You can't sleep for house. Go dey piam piam piam. Look in a mental house spot. Every kind of woman you dey carry, carry dey carry. Look, see wetin you carry come spend money for this kind place. This kind one na for bush you go just spend am down. Yeah, kwụọ ya ụgwọ ya alaba. You wan come spend money, then me go go buy you something wey you go take chop am. Eze foshikwa agụ. No, come and send your this thing. Nga nọ na shop ugbu a go tell them na wetin you wan buy. I say I wan buy condom. At my age, wetin I go use condom? The person wey don dey expect grandchildren, I go see go dey price condom because I dey for gate. Make una dey fear God o. No be everybody wey dey for gate wey no get helper. I get prestige o. I be gate man with pride. Ọkwa na ịma ha. Go you with approve. No, go buy Ghana must go. Buy, buy, go carry that canopy wey dey there, take am push here. Kwa ele ihe ga-akwụsị kwa ntọntọ ntantan. Ọkwa nwa nwa 2 inch ntanta gị. Put am there make you carry sickness ga to infection medicine gwụrụ. Or you buy heritage bitters. Nonsense. A na-eme mmadụ ya dịka onye ahụ na-ekwu okwu. I dey forget, they send me. No, come, tell me, make I go buy cotton board for you. Or the girl, she come, make I go buy pad for her where she go take all my oriri ọbara. Egbe elu gbagbukwa egwu. A ga-azụ gị okpu nna bụ enyi, a ga-azụ gị condom, a ga-azụ gị CD. Otu naanị gị. Gaa na family gị gwa your wife and children are there hungry. But you don't come here. How much do they pay here? 150 per hour. Gị bịa ga-eti ego. Ewe, webe, nwoke ntanta ntakịrị o, nwoke ntanta ntakịrị o. Gbakwa ụka.